Ọ dị mma Igbo ndị ọma na-ege ntị. Ama m na unu eburugo oche unu na-eche eche na oge ndụmọdụ n'igirigi. Ọ bụ m bụ Adaeze nwa James bụ onye na-ewetara ya unu. Ihe a bụ oge anyị na-eji enye ndụmọdụ na ndị nwere nsogbu dị iche iche nke na-emetụ ha n'obi, nke ha na-enweghị onye ha nwee ike ịkọwara ya. Oge a ka anyị na-eji ekwu ka ha wee kọwara anyị, ka anyị nwee ike wee dụọ ha ọdụ kwesịrị si n'okwu Chukwu wee dụọ ha ọdụ. Ọ bụrụ na anyị bịaghachi, anyị ga-enwe ike kwuo maka nwanne anyị nwaanyị onye zibatara anyị ozi. Ọ bụghị ọsọ ya nwere ndị ọzọ zibatara ozi nye ndụmọdụ na nke gara aga maka nwanne anyị onye nwoke mewara obi. Ana m ekele unu niile bụ ndị zibatara ozi wee gosi na ihe unu na-ele ihe a nke anyị na-egosi na ọ bidokwa na unu mma. Ma tupu anyị abịaghachi, anyị na-asị ka ị nọrọgodu nọrọ ọfụma. Ọ dị mma. Ugbu anyị ga-eweta ihe gbasara nwanne anyị nwaanyị onye nke zibatakwara ozi ka anyị were ofu n'ime ya, n'ihi na ozi dị iche iche batara. Obi dị m ụtọ na unu niile na-ezibata ozi dị a niile iji gosi na unu na-ekiri anyị ọfụma na ihe anyị na-emekwa na-adị unu obi mma. Ndị nyere ndụmọdụ na nke mere n'ụbọchị gara aga, ha sị na ọ bụrụ na ha bụ Joy na ha agaghị agbaghara. Ụmụ nwaanyị ụfọdụ zitere nke ahụ. Ụfọdụ ụmụ nwoke wee zitakwa sị, nwanne anyị nwoke a, biko gaa ka ije yọọ Joy ayịyọ, kpọrọ ndị ezinụlọ gị yọọ ya ayịyọ n'ihi na ihe mere adịghị mma, ọ jọgburu udele na njọ. Biko ana m ayọ ka nwanne anyị a, dịka ndị mmadụ kwuru, ka ije yọọ Joy ayịyọ. Joy ka a na-ayọkwanụ gị ka enwe ike gbaghara, n'ihi na mmadụ niile na-emehie. Ebe mehiere gị gbaghara, ọ bụkwa na imehie ya onwe ya ga-agbaghara gị. Ka ahụ wee bụrụ ya na ihe gbasara Joy nke anyị mere n'ụbọchị gara aga. N'ụbọchị taa, onye anyị chọrọ iwetawa onye ọzọ nke nugoro di nwanne anyị nwaanyị. Ọ sị na aha ya bụ Nkechi, mana Nkechi nwere ọyị ya nwaanyị ya na ya na-adị na mma. Emesịa ezinụlọ abụọ a wee na-adị na mma nke ọma, mana Nkechi amaghị na nwanne ya, enyi ya nwaanyị ahụ, dịka ọ gwara anyị, ọ sị na ọ bụ agwọ n'ụzọ dị ole. Ọ sị na nwaanyị a bụ mechara batazie ya n'ime, chọzie ka ọ nara ya di ya. Ihe anyị na-ekwu okwu ọ bụ sị ịnara di, mana otu ihe a si mee bụ gịnị? Nkechi bụ onye hụrụ nwaanyị a n'anya nke ọma. Emechazie di ọyị ya nwaanyị achọ ka ha abụọ wee yiwa. Gịnị ka Nkechi mere? Ole anya si, ebe m hụrụ nwaanyị ibe m n'anya, achọọ m ka m nwee ike ka ihe a mee eme. Wee ha na-aga onwe ike gaa gwa nke ọyị ya nwaanyị si ya, biko lee ihe di gị na-eme. Ọyị ya nwaanyị wee sị ya na ha ga-agba mbọ jee chọpụta ka ọ gwa di ya, ka di ya ọ nata ya ebe ha ga-aga mitie, ka ya nwagide di ya n'aka sị, nna ihe a ka ị na-arụ. Nkechi gwakwara ya na ọ chọghị ịga ya ụdịrị ihe ahụ, si ya mba, na ihe a ka ọ na-arụ, ya chọrọ ka ya jide di ya n'aka. Ụmụnne m, Nkechi wee ṅaa enyi ya nwaanyị ntị wee kpọrọ ya. Ha gaa ebe ha jere, ebe di ọyị ya nwaanyị si ka ha pụta ebe ahụ. Nwaanyị a wee bịakwa gide di ya, ma ọ kwụsịghị ebe ahụ. Mechazie n'ikpeazụ, Nkechi enyi ya nwaanyị wee tụgharịa ihe niile, sị na ọzi ya nwa jidere Nkechi ha, ọ bụghị ọzi na Nkechi gwara ya ka ha bịa hụ ihe na-eme. Mana ka a ga-esi wee were okwu a ya wee bute ọgba aghara. Ọ fọrọ ka di Nkechi chụpụ ya n'ụlọ n'ihi ihe a mere. Nkechi wee na-ajụ sị, ọ dị mma na ya ga-agbaghara nwaanyị ya, n'ihi na o tego ihe nwaanyị a mere n'ezinụlọ ya bụ ihe na-emebi ezinụlọ. Mana ihe zọrọ Nkechi bụ gịnị? Na di ya maara na ụdịrị ihe a, ọ maara onye nwunye ya bụ, mara na nwunye ya agaghị eme ihe dị otu a. O kwetere na Nkechi na nwaanyị a kpara akpa wee gaa ụdịrị ije ahụ. Ọ bụrụ na nwaanyị a gidere Nkechi nwunye ya, ka ahụ eme ka ezinụlọ ahụ ọ gara itisa ma ọ bụ na aka Chineke adị n'ime. Ndị mmadụ na-ayọ ka Nkechi gbaghara. Nkechi na-ajụ sị, ka ihe ya ga-eme nwaanyị dị otu a, ọ dị mma ka ya gbaghara nwaanyị dị otu a, n'ihi na ihe a gara itisa ezinụlọ ya ma ọ bụ na Chineke wereghị ọnọdụ n'ime ya. Ka aha bụrụ ajụjụ Nkechi na-ajụ, ka anyị ga-atụgharị uche wee nye Nkechi ndụmọdụ n'ụbọchị taa. Ọ dị mma maka ndị ka na-abata ugbu a, ndị na-esonyere anyị ugbu a, anyị na-ekwu okwu maka ọyị na-abụ hụrụ onwe ha n'anya, emechaa ofu n'ime ha di ya chọọ ka ọ yịba ofu n'ime ha.
mana n'ihi na onye ahụ hụrụ enyi ya nwaanyị n'anya o wee gwa enyi ya nwaanyị si lekwa ihe di ya na-eme ha enyi ya nwaanyị wee yọọ ya ka ha kpaa nkata ka ha nwee ike ijide di ya n'aka ka o wee jide di ya n'aka ha wee kpaa nkata gaa ebe di ya ha mere ka di ya bịa ha wee jide ya mana onye na-edibatara anyị ozi na-agwa anyị na ka o rụziri na egwu sụgharịrị n'ihi na ọyị ya nwaanyị a mechaziri sị gịnị bogide ya na ọya nwa bụ onye ya na di ya ọya nwa bụ onye kpọrọ di ya ka ha bịawa ebe ahụ ọ bụghịzi na ha abụọ wee kpara nkata ofu mgbe wee bịa ọ na-asị na ihe a gara ibute mgbaghasị dị iche pụrụ iche n'ezinụlọ ya nke gara ime ka a kpọlaa ya n'ezinụlọ ahụ mana ekele dịrị Chineke na di ya mechara gịnị ghọta n'ihi na ọ maara onye ọ bụ mara na ụdị ihe a nwunye ya agaghị eme ya marakwa na ụdị ọyị o nwere si na ya mana ọyị ahụ na-edufu nwunye ya ọyị a wee na-akọwa nwanne anyị nwaanyị zibatara ha na-asị biko ka eke ya ga-esi wee soo nwaanyị ibe ya n'ihi na ndị buru ibu na-agwa ya sị na ekele nkịtị na o jisi ike ọ bụ na arịọ ya ekele ọhụ ya o kelee ya ya na-akọwa ma ekele o ma ịtụpụ ọnụ o ma inwe ihe ọbụla ga-ejikọ ya na ya achọghị ya achọ na ndụ nke kasị njọ bụ na ha abụọ rụrụ onye ọbụla bikwa n'ụlọ nke ya wee na-ajụ nwaanyị asị ka ihe ị na-achọ mere iji biri n'ụlọ gị onye nke a bi n'ụlọ ya ọ bụrụ na ụlọ abụọ bi n'ofu ụlọ a na-akwụ ụgwọ onye ọbụla nwere ụlọ nke ya rụọ ụlọ ya wee biri ka ihe ga-akpata iwe yewe ọyị ruo n'iji wee gakwuru onye nke ọzọ n'ụlọ ya ọ na-enwe ike gawa n'ihu ime ka ụdị ihe a wee gaa ọ bụrụ ọyị anyị na-ekwu okwu ya ajọ ọyị biko ndụmọdụ m na-achọ inye gị nwanne m nwaanyị bụ gịnị nke mbụ eche m na ị kwesịrị ịga gị na ụdịrị onye a na-emekọ ihe n'ihi na onwe ndị na-etisasị ezinụlọ imere ajọ ọyị si n'ime ya wee wepụta onwe gị mana n'ihi na Chineke na-asị otu ọbụla mmadụ si mehie anyị na ịgbaghara ana m asị gị gbaghara ya mana mgbaghara ị ga-agbaghara ya mana agala n'ihu n'ime ọyị a agala n'ihu n'iso ya gaa ihe ọzọ maka na otu ọbụla unu si ebidokwa mmekọwa ọzọ nke a ga-apụta o nwekwara n'ike nke ahụ pụta ị gaghị ebunwuzi ya so gbara ụdịrị mmadụ a ọsọ gbara ya ọsọ nke abụghị ndụ na-ayọkwanụ onye nke bụ onye na-etisasị ezinụlọ etisasị biko maka na onye a debatara ozi gwara ya mgbe m na-ajụ ya ajụjụ ọ gwara ya sị na ya agago n'iru wee gaa chọpụta na nwaanyị a na ihe aka ọ na-arụ onye kwabata ọhụrụ n'ogbe ahụ obido mebisiwa ezinụlọ na ya jọsịrị kwabata ọhụrụ ọ bata n'ime ya wee mebie ezinụlọ ahụ mana nna asị gị onye na-emebi ezinụlọ ka ị na-atụ ofu onye aka nnọọ ndị nke ọzọ na-atụ gị n'ihi na ọ bụrụ na ihe mkpụrụ mmadụ kụrụ ihe a ka ọ ga-aghọta ọ bụrụ na ị gaa n'iru na-eme ụdị ihe mara na ikpe Chineke na-ezute mmadụ ndụ anyị dị n'ime ya bụ ofu ụbọchị anyị ejeje saa ajụjụ ihe anyị metere n'ụwa ka anyị bie ndụ dị ka ezigbo mmadụ biko nwanne anyị nwaanyị onye emejọkwaranụ zere onwe gị na ezinụlọ gị dịrị n'udo kwanyere di gị ugwu lekọta ụmụ gị ị na-achọ onye ị na-ekele ịmụrụ ụmụaka ịpụta n'ọtụtụ ụmụ gị ekele gị kelee ụmụ gị na ezinụlọ ga na-eto ọfụma mana na ka ị na-aga ije ndị a na-eme ọyị na-ekwesị ekwesị inwe ike isi na nke ahụ wee hụwa ihe dị iche iche ihe ọjọọ dị iche iche abatawa n'ezinụlọ gị dịka isi wee kọwaa ọwụ ihe niile kọchara bụ ihe anyị nwere ike ikwuchi ebe a maka na oge adịcha mana anyị na-ayọ gị ka ị nwee ike si na ụdịrị enyi dị otu a wee wezụga onwe gị mana gbaghara ya ịhụ ya kelee ya ekele abụghị arịm na mma kelee ya ka anyị dọbiri ya ebe ahụ na-abịaghachi ana m ayọ sị onye ọbụla bie ndụ dị mma cheta na otu ụbọchị anyị ga-enwe ike nye gwa Chukwu ihe anyị mere n'ụwa ndụ ibiri ọ bụ ndụ ọma ọ bụ ndụ ọjọọ Chineke bụ onye ga-ekpe ikpe na mgbe ikpeazụ mana n'ime ihe niile gbara ajọ ọyị ọsọ gbara ihe ọjọọ ọsọ akpọkwala na ajọ omume ihe ọma ihe ọjọọ akpọla ajọ omume ihe ọjọọ ịmara ihe bụ ihe ọjọọ gbara ya ọsọ ịmara ihe bụ ihe ọma mesie ike n'ihi na amaara m na Chineke ya akwụ ụgwọ ofu ụbọchị biko onwe ihe na-egbu gị mgbu n'obi ebugidena ya n'obi nsọ gị
zibatara anyị ozi anyị na gị ga-akparị ya ma nwaada nke zitara anyị ozi n'ụbọchị taa ama m na obi adịgo gị mma n'ihi na ịnụtago ihe anyị na-ekwu dịka anyị kwuru na mbụ na-ekwukwa ya na-aga n'iru mgbaghara dị mkpa gbaghara ya mee ka unu na-ekele ekele okweghị ekele ọ bụrụ na ọsị okweghị gị ekele ịhụ ya kelee ya ma gawara onwe gị ekwekwala ka ụdịrị ihe a mee gị ọzọ n'ihi na ụdị ihe a agbasala ezinụlọ dị iche iche ọ bụrụ na di gị ahụ aghọta gwa m ihe ị ga-eme ọ mmadụ niile ga-ekweta na ịkpọrọ gị na oyi gị nwaanyị kpara nkata wee jee jide di ya ma oyi gị nwaanyị ahụ na-ekwuzi ugbu a n'oge nwawa onye ọwụ mmadụ niile ga-ekweta nka mana nwoke a bụ onye chere echiche a mara nwaanyị o debere n'ụlọ a na-eweliri gị aka elu na-ayọkwa ụmụ nwoke na-asị biko nụ ka anyị ghọta onwe anyị ma nwoke ma nwaanyị n'ezinụlọ dịka agwa nwoke a kpara bụ ezigbo agwa ọ maara onye nwunye ya wụ ọgwa nwunye ya sị na ya tụkwasịrị ya obi ka ụmụ nwoke ụfọdụ si otu a na-eme n'ihi na ihe dị iche iche emebigo ezinụlọ mana ezinụlọ nwanne anyị na-ekele Chineke na mgbe onye iro gbara emebighị ya na-asị ka unu gaa n'iru na-ezibata ozi unu ka anyị dọbiri ya ebe a na ndụmọdụ ka ụbọchị taa n'oge igirigi ka emesịanụ Igbo wen wụrịanụ maka na nke ahụ anyị na-achọ n'oke elu anọ anyị n'ogbe aka ugbu a kpakpando agbaala o kpakpando bụ n'ụlọ onyonyo nke mbụ na Naịjirịa a na-asụ sọsọ asụsụ Igbo site n'ụtụtụ ruo n'ụtụtụ kpakpando na-akwalite mmemme ndị Igbo omenala ejije egwu azụmahịa ndọrọ ndọrọ ọchịchị egwuregwu asụsụ Igbo na ihe niile eji mara ndị Igbo a na-afụ anyị na Naịjirịa niile kpakpando ihe ndị Igbo